Lydia. Marambaka. Kede gosif na yam. Libro sikem. Lebino. Na fa na bi. Awa. Onso. Amen. Pilare. Marambaka nka. Kede gosif na yam. Libro sikem. Lebino. Na fa na. Awa. Amonso. Amen. By the name of Jesus, cut the cake. My name is Yogu. Don't let the clap now. You know come witness. You know the clap. I must see respect. See respect. What do you say of them? If I say the cake sweet. And let's finish a bowl. I know the weapon. I'm going to get you the clap, now come on, come in. From the Lord, they know they see her for market. A good woman is a blessing from above. Her type will not there for market. I tell you more, Yaku. When you batra kolisa seva, you know more those Yaku. When you batra kodos Yakumo. Always loving everybody, no discrimination. What I give my no competition. So, only long, there are no a na-ejikọ aka dị na nwunye ihe ama na ọ eze ama na ya echi ka so onye ọbụla nwụọ ọgwụ afọ bịaba na tata bụ taa ọ kwadola akwado kwadokwere ya kwado onye ezigbo nkwado onye anụnwa ka eji gba nkwụ tata bụ isi bịa gbaa akwụkwọ ejikọ aka na adị na nwunye n'ụdị n'ụdị ọbụla olili n'ụdị ọbụla dị ebe a ka onye chọrọ olie serve yourself serve sele n'isi ha bụ na ha ya abụrụ ndị mbụ nke ha na-abụ ego ọ bịa ya bụrụ n'aka ha ka ha ya aga mezie di na nwunye mechie ha ya emekwe ka nne na nna ha because abatara m ebe afụ na ebe a peaceful family ha ya ebikwe ka nne na nna ha siri ike ka ha atọ mụta nwa ha zụọ akakọtụ na-abụ ifi divine kitchen. I know that no, the head office time. No, the head office. I'm manager worldwide. I know the Obodo. So, I'm going to die in Nigeria. I can let you with time 090 68 86 1888. A wonderful number. Here we are. Celebrating what we've been waiting in our life. God of mercy, I promise to love you, not to hurt you, 'cause I don't deserve you.
me your life. Yeah, you're more than just Ifoma, Ifoma. You got it from Noma, you're Noma. And I'm grateful to Chioma, Chioma. Girl, I've been waiting for such a blessing. You're more than just Ifoma, Ifoma. You must have got it from Noma, you're Noma. And I'm grateful to Chioma, Chioma. Girl, I've been waiting for such a blessing. Ayo, yo, ayo, yo. Good morning. My name is Ibebunem Onyeshi Favor. Today is my wedding day, and I'm also happy about that. I'm feeling so excited today because it's not easy. And I also appreciate my husband that makes it to be possible. He's a God-fearing guy and he's gentle. He's my own choice. I am praying that after this our marriage, God will bring breakthrough after our wedding. That after our wedding, his business will be going.
Rita, Hilary, Vivian, all the Malaya, I say, Meme kan na wuya ena yetu dipedi ya ono yo pati ko ha binya na do hani ya ha bi do hani ka asida ta katina ke chapa adozo na ka da da stella process no yo di pa do na da me ke ka sa ai ka na ta yo kina ke ba Eko muda mabati na kaki kanina. Praise be to God.
The love of the Lord is everlasting upon those who hold him in fear. The love of the Lord is everlasting upon those who hold him in fear. Verse 1. Mary Magdalene, one day she was on Jesus. Ahụrụ nwanyị ọ kọrọ ha ọ gwara ya ihe ndị ya oziọma.
Yesu Kristi. Anyị na-anabata onye ọbụla. Anyị dọrọ maasị steeti because na onwe maasị anyị kapụrụ kịta ka maasị ndị ịtọ na-aga ebe a taa. Tata bụ nnukwu emume n'ebe ụmụnne anyị ndị a nọ. Hillary Ifeanyi Chukwu Ekemesie Bibiani Bebuna onye nke nwunye ya Matthew Nnamdi Tue na Rita Nneka Nke onye mara n'ozu Nneka onye mara nke onye mara n'ozu na ọbụzụ Bibiani onye Nnamdi Bibiani apa berbeda apa berbeda tak tahu pasangan hewan ayo kita ni makan ayo makanan anu ni namanya ucine kedeberia oh kira anu ni namanya ukro ni keman instituted by God himself. When we are one of the 7 sacraments of the church, he goes to the importance of marriage. Also, non-sacrament. Magana Mosea, ananabata ni sanctuary. Sacrament ndio zo na muneba. Ebo na muneba numa. Holy matrimony and holy orders. Baptism can be done in any place. Confirmation, never Canada, not here. Penance, same thing. You can say that same thing. They don't have to read the same way back. The confession can stay in place. Man, holy matrimony, a couple will ascend the throne here. They will come in here. When it's para, it will holy orders. He goes to the importance of marriage. I don't tell me by cats. And I'm probably about and getting more than the other. Now by the photo, I didn't get a marriage. It's a marriage course. So it's a battle. Took a man or see some new effect in the marriage course. Money they went the one boy 8 years, 9 years, was Barbia. More years, well, here. Manolosian and Mudia, who would get a president, what are they doing here? What do you want to see some? What do you want to see some? Because I never married nobody home, and that's how many came in and just exit immediately. Manoy was in the Garania, maybe Naya, where it was in the Yano, where would I have Yano? Can all the easy. All easy. To live together as husband and wife, what's the beginning? I always say that I'm not being in war. You know, Gamanaga, and I'm not missing Bunaga, Gamanaga, always you. Oh, yeah, you are taking the Hamada.
This is marriage. Udah na ya, di kana mu ya ga ya
ndị nne na nna na-achịkwa ese ka esi eme ma onye a na onye ga-ebiwu anachịkwa ese ka esi ajụ ese enene ma onye a na onye a ga-ebiwukwa ezinụlọ na ndị a aga ndị na nwunye si na-ekwe ọbụma mmadụ na-aba na ndị na nwunye na-enene ọbụma na na-abụ and so on and so forth. Marriage wee bụrụ marriage maka ọ na-emezi mfere a na-agbasasị and not marriage. So idere anyị bụ ndị ese ndị bịa tata ụmalite mkpa dị sekatịrị na-ekwe tata ụmụna dịta na-ekwe ukwe she's a chorister ọ dị obi ya na ibe na ha bịazụ non ha bịazụ tata apụka ndị sekatịrị si ekwe ukwe at least ịmarakwa na mbọsị dịta na ha bịara maka ịkasị ọ dị na-emezi ijisie ike nwere marriage bụ best nwere marriage ka mma best onye anyị chere na di ya na-eme ọbụma na ha bụ nnukwu na tuga ọ dịrị onye isi nwee marriage bụ tuga ọ bitter and sweet maybe si n'ọnụ ịgbakọ south na fanta egosi asị akatọtụkwe fanta ka egosi south ọ ka mmadụ ebi ọ na-eti ilu megide ọtụtụ ụtọ ọ na-abụ sweet ọtụ sweet sugar no ọ dịrọ isi to tolerate each other onye na-anọ n'ụlọ gị na-ebiri n'ụlọ omume ya na iche enweghị ka o si akọ ọnụ anyị enweghị ikpe na-eji ya ka o si eji ya na-enweghị ikpe na-eji ya ka o si eri mmiri ọ bụ nne ya ahụ etu a ị na-eti ya ọrụ eziokwu ya na afọ mmadụ mara ejiro ị na-edozi gị na-apịpụ ya na-edozi ya ọ na-edozi gị ma ọ na-apịpụ ụmụ eziokwu o pụtara na ejiro na-agasị nke a na-eme ọfụma ịma mgbe o ji bịkọ ịpịkọbịa o wee dị etu a ịma mgbe o ji mebịa o wee dị etu a iche n'otu akwa dị na mbido no that is marriage you need to see ụmụ na-akọrọtụ ụmụ ka o si yi akwa ka o si mee niile igbo nwaanyị na-egosi ya na-ahazi di gị na-ahazi ya ọ mere sị na-enu ụdị isi di ya na-enu ụdị isi ọkụ ka nwoke ga-akpọ ịgba mmadụ na-akpọ ọdịwọ saịdị wee na nwaanyị o wee na-erute nwunye m ya sị na-enu ụdị isi ọ na-akpụ isi ya napụ ya anụ ọrụ nwayọ na-esi ya isi uru isi ya ha a na-edikwa ya a na-edozi ya ọ dị mma a na-echekwa ya ọ kesi na marriage a na-echekwa marriage adịghị a na-edozi ya a na-edozi ya a na-edozi ya correction must be with love ị na-enye mmadụ correction na-abalị aka onye ahụ ga-echenji onye ga-echenji onye ga-eto nwayọ na-akọrịta nwunye gị na-edozi gị wee daba aka ebutekwa na dị ka na-anụ ọfụma I want my own to be like that. If I had a son, you get me up. So I see that even who will give you up, who will give you entity. Marriage could be deep. And you want in the marriage. Over a few people are broken the day. Why you? Oh my God, I'm here, taking up my. Urumini nono dia la ba okunde wala ba osabo ide kumini na be so okumini nono osabo na ba ba tase kemia ngipo kusebele yini na ba kusi kewe bi okuma o ngene na sema nya ya me bisi na bede ba da dia di buke nya ya me bisi ọjà ní kúkẹ́ ẹ̀jẹ̀ torí tọ́tù ọkà máa tẹ̀ wú ọjà kí wọ́n kí ló ta mọ́ ojú ọ̀sọ́. wọ́n sì máa ní akọ̀jẹ́ ní akadé àbúrò ní sùnmà táwọn ìgbẹ́ náà àmì ẹ̀rọ ẹ̀sẹ̀ ẹ̀jẹ̀ àgẹ̀dẹ̀ yẹ ha lè kú dẹ̀mà. màá mọ̀ wọ́n fi yí gẹ̀dẹ̀ yẹ wọ́n fi yí gẹ̀dẹ̀ yẹ. lèyí tí nàdàgídà nà ha kú wọ́n jà náà àgàmọ́ náà ha bìrì yẹ yí gẹ̀dẹ̀
ayi busi o ko ase ase o wele chika ba ko dia o bi do ne ne dia dia ni mangore ni mangore ni mangore ni ne dia ni mangore dia ne ko ne ya ami ana kese kese ami ana ko se ko asa amani ato se ta na mo ke change go sila lo change go lo change yana na ta so that is marriage. That is marriage. Who you make it a minute when you went? Come, you know. Anything you want to do, what was it? Well, my Nana Batia, not Coretia. Who might be thinking of it? Well, my Obey Daga, and I got the one of Mama. And I got the one of Mama. And I did be your Mama. I don't have a Kabasa, if you're Mama. So I want to give a call for Mama. If I get a baby, that's you. It will end up with the tata. So I said, nowhere. So I can't give you up. If you want to get a number, if I Matthew 12, I'll give you a puzzle. So, when a bumble, I know the parents never say, that is a good man. So you talk about it. When you see it, the way you put the best. If you understand, as I can believe that. No. You make me over. Other than Kevin, let me get it. Let me if you know what I want, so he can make a comedy. Well, that's what I said. Oh, come, take it here. Take it where? The same thing. Open up the game of the government. Can you get it up? Open up the money. The car, Papa, can you get it up? As well as nobody can best. It is those what is what you know. If I want to give you up, see the let you go. Learn how to beat your wife. Take your wife out. You know what I mean? Take her out. Oh, body, take her out. Take your wife out. Magaruno, I say, you know, I said, I get what the good papa. When you don't feel good, you get together, I got okay, say, man. Go in, I got no. In a general, and so on. Take her out. Bring it up. This is it. Bring it up. Can bring it all over. Never so much. Never so much. Now, sir, in this one, and so on. Take her out. Go with it, please, you know, where I'm at. I'm not going to sit at home. On a phone for an hour, you know, forever. You know, I said, I don't get that. See, I don't know where was the money? Why did I put it on the Naka from month to month? No. Take her out one day. We're going to get, we are not like our plan. Tell her Mr. Beans, tell her the leader, or what they were not. But you can get the same. I need anyone, you go to my I never found one eye. Oh, when I'm not going to be also. Oh, I didn't get on. And when they take out, no. In another time, when I don't know. In a banana, I didn't want. It then I would give people what to put that was your. Sena Christi, Ajewani,
gosipụta na-enweghị onye ọbụla unu bịara akwa ịhụta na nwunye n'obi. Unu dị kwadobe isi sakramenti dị na nwunye ịfụta ụlọ n'anya ịsọpụta ụlọ na ndụ niile na kwadobe. Unu dị kwadobe iji obodo balababa tupu ga-enye ụlọ sụọ ha otupu Kristi na ntụkwa asị njọ. Ugbu a, otu unu chọrọ ịbanyekwa na nwunye dị asọ jikọọ n'aka nri wee nọrọ n'ihu Chineke na nzukọ ekwupụta n'ugbu a. Ndị a yi for face a wife. Ka Chineke ike niile were obi nwanyị mkpọrọ pụta n'okpukpe a n'ezukọ ya ka ngozi pụta n'ebe Chineke jikọrọ ọnụ mmadụ ekere na ya. Vidia Narambata Kede Gosif Nana Vigorosik Nebino Nafana Onso Mary Pilari Narambata Kede Gosif Nana Vigorosik Nebino Nafana Onso Amen. Good.
And may the blessing promised to the compassionate descend upon us in the house. Amen. May you be blessed in your work and enjoy the fruits. May cares never cause you distress, nor the desire for earthly possessions lead you astray. May your heart concern you always with the treasure laid up for you in the light of heaven. Amen. May the Lord grant you fullness of years, so that we may reap the harvest of good life, and after we have served Him loyalty in His kingdom on earth, may He take you up into the eternal dominion in heaven. Through Christ our Lord. May our prayer, Lord Jesus Christ, the Son, who lives and reigns between the unity of the Holy Spirit, my God, forever and ever.
You make your prayer. Even on the band program, the Toronto, and you really like that, it goes on the top of the day. Need to see who's going to be. I need to know now, cabinet the talking on the moral press to take a look upon, stand up on the side. You would don't call it. To Lord, for brothers and sisters, Hillary and Vivian, Matthew and Rita, come to God's altar at the beginning of the married life so that they will always be united in love for each other as long as they share the body of the Lord of Christ. And the name of God. Holy Father, you created and guided your own image. Make man and woman to be joined as husband and wife, union of body and heart, and so fulfill their mission in this world. Father, for the period of the plan for your Lord, we made the union of husband and wife and the making of the covenant between you and your people. In the event of this sacrament, the marriage of Christian man and woman is a sign of the marriage between Christ and the church. Father, you stretch out your hands and bless Hillary and Vivian, Matthew and Rita. Lord, brother, as they begin to lead this sacrament, they may share with each other the gift of the Lord and become one in heart and mind as witnesses to their presence in their marriage. Help them to create a home together and give them children to be formed by the gospel and have a place in their family. Give their blessings to Vivian and Rita, their daughters, so that they may be good wives and mother, caring for home, faithful in love for their husband, generous and kind. Give their blessings to Hillary and Matthew, their sons, so that they may be faithful husband and good fathers. Father God, as they come together to their temple of earth, so they may one day have the joy of sharing their peace in heaven. Grant this through Christ our Lord. Whenever it is so easy, whether they are possible, we don't have to
This is not easy. So prepare your heart for the reward of eternal happiness. That is through Christ our Lord. Amen. The friends are well with us. And God Father, never Mapatata. I can remember. Since we were there, I think they go so far to look at the Jesus. I praise you, I put it in our potato. I used to be there and from moving. I just was assassinated. You know, check with the windows. You can have windows that they change. Now we're seeing our altar. Look out, look at us. So that may be a name, my listen, if I see a name, or see so no matter how many, and that's what I know, I will be the Lord, or to get you one, I'm like it, in quite far. Now we have not only the room, we get down with the body, but the Lord, what was the we appreciate that. And so the million, so you want to be different. Get away.
korban obi obedele obe yasa na ke ko ba legi so sigi gela mo ha atolo do aka ba ta o si ko de wata o de be yo ese te na ya ba ba o so ta ba no ni de zo oro ne ba ta oro ne ba ni ya ba sa ya ba do ka na Allah dola ni be 10,000 aba lobo 10,000 naira ejina so ya kuleba ya koso abati ni kuleba tado ni wodi ga support wono ne ga da na ko ko ga digi ma ne ga support yo so ko rudo ko ba de ba se de papia lo papa abati ya ay papa fulani awani ya abati na papa ne non aka de ade de aku baru itu begini dari jawab. Kalau lagi kerja tempat ini harus lagi apa? Enggak. Baik kerja sama orang. Kalau memang nak kena pada mana orang apa sih? Tapi kalau itu orang ada ni orang ada. Ejin kata transport ini. Ejin kata transport ini apa? Ada amor, lepas itu pasal pelan, kalau mau yang pemain, besi desa itu apa wantas, itu total. Kalau dia ada, ambil yang wantas itu. One touch, kalau kasihnya one touch. Apa? Total apa? Mana seperti mana? Apa? Hoje tu tá da raça quanto mania? Adena monso, one touch, adena monso, tu tá da nera. Tá bom. Obi mama le kawada ta do ko sta le amasha so e do ta na wa ko dalo Emeka Tomobogo dalo 3,000 naira dalo apa move hoje tá na support Chico vai estar na nossa porta. Eu vou tentar dalo Eji m 10,000 naira na support enyi m nwoke na nwanne m nwoke na-enyekwa chọọchị 10,000 naira 20 nna ana m enye sirishọ na-enyekwa enyi m nwoke 10,000 Bahira kita just
Thank you very much. Welcome to my sir. May God Almighty Father give you His joy and bless you in your children. Amen. May the Holy Son of God have mercy on you and help you in good times and bad. Amen. May the Holy Spirit of God always fill your heart with His love. Amen. God, you can hear the same, O Lord. Astonishing beauty. Oh, you couldn't make a brother sing. No ordinary thing, a supernatural being. And no, you are brighter than the moon, brighter than the star. I love you just the way you are. And you are my African queen, the girl of my dreams. You take me where I've never been. You make my heart go ting-a-ling-a-ling. Oh, you are my African queen, the girl of my dreams. You remind me of a thing, and that is the African beauty. Yeah, yeah. Ooh, you are my African queen. Oh Lord, ooh Lord. Out of a million, you stand as one. They are standing one. I look into your eyes, girl, what I see is paradise. Hey, you captivated my soul. Now every day I want you more. Now I cannot deny this feeling I'm feeling inside. Hey, no one cannot take your place, you cannot take your space. That is a fact I cannot erase. And no, you are the one that makes me smile, make me float like a boat upon the Nile. Girl, you are my African queen, the girl of my dreams. You take me where I've never been. You make my heart go ting-a-ling-a-ling. Yeah, you are my African queen, the girl of my dreams. You remind me of a thing. Oh, mistake, Missy. Cinema, Abana. Even a metata of Binigban on all. Obinigba Melicom, and Dendo. Owe make a mile dedica, ever in Ruchuke Mesia. When the sing, we are no starter. The muddy were back was over sick Avalon, on your Quadova, on your back, Bene, Iru, and over starter. Obi were not Tom Lepo. When I see Chineke with a kenne, we wrote it to Mbunyin. Na Jesus. Ebele munyele ndị bala kwọta tabu na ha ya dịka echi na echi a na-agụrụ agụ. Ndụ ha ga-adị. Ha ga-anwe izuzu nwoke, nwe izuzu nwaanyị. Zụọ ụmụ ha. Ha zụsị ụmụ ha zụọ ha. Ha ga-adị ndụ nwere onye ga-eme ha. Ogo ajọ mma afụkọrọ ha, ajọ mmadụ afụkọrọ ha n'aha Jizọs. Afa m bụ Chigbo, Okafọ Chigbo. Ife na-emeta ahụ ha ịbịara soro onye anyị nwoke, nwanne anyị nwoke Ifeanyị nke emezie. Ka anyị kwado ya maka ọ fụrụ
nwunye ya ọ chọtara nwaanyị asị onye chọtara nwaanyị chọtara ezigbo ihe so asị ka anyị kwado ya mata ka ihe a na-eme wee nwee isi wee gaa ọfụma obi atọ ka ma obi owomso aṅụrị maka onye bi ebe a na-enwe aṅụrị soro na-enwe aṅụrị ọta o gosiri na iwe ọma ya eri ya aka ọta obi dị ụtọ ana m asị Chukwu ebe ọnụ si ndị musiri ndị si Lagos ọta a na-achị azụ Chukwu ya nọnyere onwe ife ya mere n'aha Jizọs ekele dịrị ya maka m nwere ndị frens sikwa Lagos ebe ọbụla onye si ọ nawa ọ ya ana n'ahụ isi ike n'aha Jizọs afọ mbụ Nwaada Susan Nwachukwu. Ihe na-emeba tata bụ na onye na-agba akwụkwọ tata bụ Ifeanyị Ekemezie na nwunye ya bụ Vivian na-azazi Ekemezie tata na-eme mmemme awamogodo so onye bụ ihe na-emeta ekpele m onyelu ndị na-agba akwụkwọ tata bụ a sị na egbe na-ama ha akpụ ụzọ ọ na-ele anya so ha na-elu nne na nna ha anya fụ ka nne na nna ha si aga n'ịdị n'otu so ọ bụrụ na onwe nke dị perfect dịka ụkọchukwu si kwuru okwuchukwu tata si kwuo na ọnwụrụ nke enwe ndị ya apụta outside a na-eme pakeji ma everything mana ihe ọmatara bụ na ha ji udo na ịfụnanya ọ na-aha si bido weli ya na-aga so na ọ na-akọ ya dị ebe a na-eto mbụ mmiri ụmụ agbala bụlụ Adanne Ifeanyị onye gbara akwụkwọ n'ụbọchị tata bụlụ madam ya Alice ọ bụ nwata gbalụ mbọ arọ 8 nọ na be m o meghọ na ụdị nọ na be nwanne ya nwaanyị ka isi ike juo isi o ruwere isi gba mbọ ọfụma so o so ya nche niile ka anyị ji pụta n'ụbọchị nke tata a sị na ogidigidi bụ ugwu eze wee bịa kwudoli ya wee na-asị na n'ihe o bidoro tata ọ ya eme ka ya lụọ nka anyị niile chọrọ ife dị mma ọha na eze ndị Igbo chọrọ ife dị mma ọha na eze ndị Igbo dị m mma ife dị mma anya ka anyị na-ekwu olu nchimie ife dị mma o ife dị mma ife dị mma ife dị mma ife dị mma o chimie ife dị mma lụọ maka ife dị mma o kuhu ife dị mma ife dị mma ife dị mma o kuku ife dị mma lụọ maka ife dị mma o chinebili ife dị mma Ezinne afọ mụlụ ọmụmụ ana m ekene ịchara acha asị m tụba ga-afa tụọ gị kọmputa ume a Stanless ụmụ agbara ekenekwe m gị mana mgboro ya asakwa asa biko ka ndị achebi kwuru okwu ya matielu m arụ n'oge adịrọ Mrs. Ekemezie Mr. and Mrs. Ekemezie gbagotebe na high table Praise the God. Praise the Lord. Hallelujah. Na dekere munu. Ana dekere munu. Liani. Kachani. Mr. and Mrs. Onyema Ibe. Nadire munu. Mr. and Mrs. Alobi Nwachukwu, the sponsor. Ebe ọbụla ị nọ gbagote na high table. On the way. Ifeanyi Enanya gbagote na high table. Mr. and Mrs. Ifeanyi Enanya gbagote na high table. On the way.
Ndubisi Obodo, one touch, computer na high table. Ndubisi Obodo, ebe ọbụla ị nọ tiela ya arụ na high table. The one touch na high table here. The one touch na-akụ onye aka ọbara na-agbasi agbasi. Making sure my name shot to be the sabbat of the man, a gala, a hand, man. I'm not a size, I'm a pass, I'm a just man, a lot, I'm a but I don't have to talk DJ, thank you. You need to see you go. Oh yeah, no best. You go back again. Go back. You see, as you walk now, before you sit down for that chair, one leg where you put now 1,000. Another leg now 1,000. But waiting talk, I don't agree. This chair, for you to sit down here at 10,000. This one at 10,000. Anybody will go bellows. Come on. Anybody will go bellows, may you do them. 10,000. 20,000 will come up for a year. And I tell the one why I put to cost. Oh yeah, now. No, na they clap now. You don't put money, you don't clap. I go there, so. My chairman, I hail you. I hail you, my chairman. And the way doings. All fun on our board. The way doings. The one touch. It be like say get people who want brain shake. And they wait for them. Okay, let's go. Yes. Yes. Biko, everybody clear. My God, don't sit down. Madam,
People come on our house now. The cola wey dey your hand now, you go carry and give your husband. Oh yeah, my oga, you go collect cola now. Yes, cola may snap you. They're my chairman. My chairman, I don't drink cola. Oh, thank you. All you do, you're going to do the one here. My chairman, I'm handing over the mic to you. What you know, na ndeme kidogo kasika ewoloji healthcare table by table and asika ewoloji wejele na ke wine ewoloji wejele na ke nwoke before anyị bido. Ewoloji wejele nsono n'iru anyị ojuru n'okwu ebe osi. Anyị ebidogo iri ọchị biko onye ọbụla kpụ okpu ebe a wepụrụ anyị okpu biko. Ịma na oche na mmiri oyibo ka ọ na-anụ asụmenana anyị so adị adị anyị ebidogo anyị na-asị ka Chineke bi n'eluigwe onye bi n'elu ọgọdọ ya na-akpụ naanị ọkaka akasị akasị eze na-ekpe ọgụsịa anyị akpụ okwu ogologo dị ugbu a si gị ka ibie were ọnọdụ na mmemme nke anyị na-eme n'ụbọchị nke taa na ife anyị na nwunye ya kpọkọtara anyị n'ụbọchị nke taa anyị si bido were ọnọdụ n'ezinụlọ a anyị na-asị ezi Chineke otu otu achọta nwaanyị ezi Chineke a sị na onye chọrọ nwaanyị echọrọ ezigbo ihe anyị na-asị gị Chineke ka ị nọ eluigwe ụzọ nke ahụ na-esi atụtụ iwe esi eri Chineke ya mepee mụra mmụọ anyị na-asị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị na ezinụlọ a ọganiru ọbụ ọganiru ndị frensị ya niile si waja ihe ọma mere ya ọbụla na obodo anyị nọ n'ọnwa anyị achọrọ abịa anyị na-asị Chineke bịa ka oji anyị otu ka ịtara anyị igwe site n'aha Kraịst nke bụ onye anyị. Ana m ekele Chukwu na obodo taa dị mma nke Chukwu ekele na-ekele igwe mmadụ niile bịara ebe a ka ọ dị onye ọbụla mma ibe anyị na-eme ka ọ na-agalị ya n'ezigbo onye na-eguzi ọrụ tata ka Chineke chekwara ya n'iru ya jiri ozugbo nwa na-abanye ka a na-aga n'iru a na-eme ọ gbata bụ nwaanyị anyị mụtara bụrụ na mụta nwa mụta nwoke mụta nwaanyị ma amụsa nwoke ya zụọ ọkụ amụwa zụọ ya igbe anyị nọ na-aga ebe n'ihu eji ahụ obodo ka ọ dịkwa mgbe mmadụ bịara ebe a otu ọkọdọ ya ka Chineke mere onye ahụ chekwa ndị bịara abịa n'ọnaba ka ọ naba n'udo anyị ga-etukwu ike ụzọ ọsakata Kraịst onye nwaanyị na-akpụ na aka ọ bụrụ ọ bụ n'aha Jizọs ọ bụ n'ike ọbara Jizọs ekpere nke nna ekpere ebe anyị eke emezie n'ụbọchị dịka taa bụ dịka ebe anyị eke emezie chetara dịka nna ya bụ eke emezie nụtara nwaanyị nwa onye enyemaka si na-etu a ka o chetara wee mee na ọma awụ ya n'aka na ọnwa awụ ya n'aka ekpe n'aha Jizọs ngozi ka ọ ga-abụrụ ya ọganiru ka ọ ga-abụrụ ya hụ na ebe anyị ga-amụ nwoke mụọ nwaanyị kama nwoke ga-akụ ụba ibe ga-eji ezụ ụmụaka ama akọba ibe na-atụ anyị ọzọ bụ ebe anyị
mmadụ na-ebunye abịa ọ n'azụ ọ ga-eje bute ebunye mmadụ dịka etu na-ebunye ya ma ebe ọzọ ndebekwa n'ime ya bụ na ya makụso Chineke ike na ọ bụla chekwa Chineke ibe onwere ebe ọ achọ n'elu ụwa ibe ọ bụla chọrọ achọ n'elu ụwa amadị Chineke nna sị ọ ga-abụ ego na-enye enye bụ ebe anyị eke emezie na ezinụlọ ya mmadụ eme enye ya enye etu a ka mkpere ka ọ ga-adị n'aha Jizọs. Kamal ka di cake agakwa ọfụma ka nchọ ezigbo onye Igbo o nwere afa m ga-akpọ ịwa keeki a ọ bụ na adị asatọ ọgwụ ụtọ ọ bụ na adị asatọ ọgwụ ụtọ ịwa dị keeki ọ bụ na ị like ya dị afa waa dị keeki ma ọ bụ na ị like ọ dị afa kụpụrụ ya ịwa na dị keeki maka na ịwa dị keeki n'afọ ị na-alaikịrị ịmụ nwa ọ ya na-akpa agwa ka dị person. In the name of Buhari waa keeki a okay. In the name of DJ Toko waa keeki okay now. I won't call my father. I don't know whether na your father, but na my father. Na my father him be. Na him born me. Forget say I can't get another father for this earth, but na my father also. By the name of Jesus, cut the cake. My name is Yogu. When I dey clap now, you no come witness, you know dey clap. In the name of the Almighty, for today, because today is the D-Day, amen. And today is the first Christmas of my daughter and her husband on this earth. Today is a special day for two of them, amen. In short, what I see today in this marriage, that Onyinye we respect her husband to the core in the name of Jesus. Because hand of Onyinye is down, while the husband put his hand on top. It shows that Onyinye amen. That's the symbol that Onyinye will respect the man very well in the mighty name of Jesus. And I pray for them for success. They will not fail by the power of the Holy Ghost. They will not fail, they will succeed in life. Onyinye will be a good wife. And they will born as many they want to born. They will give birth to men. They will give birth to female. And the children, they will be a good children in the name of Jesus. What they will use to train them will never ever, they will never lack it in the name of Jesus. Any man, any woman that point accusing finger on these two couples, they will remain blind forever and crippled in the name of Jesus. Amen. What is it for the cutting of the cake? Abu Bekele Munu. Abu Bekele Munu. Nanda Bekele Munu. Ibo Makan. Olisa Benigwe Nyakalichal. Biko akpọrọ ka mba witness. Ka nso Igbo na oyibo bịara abịa. Ani Igbo ka anyị nọ. Anyị anọrọ obodo ndị ọcha. Igbo bụ ndị a na-amụ nkeve. Ọ ga na nwoke eke a. Afụrụ m ịfụnanya. Funruvi isi nke kacha tọọ m ụtọ bụ na o gosiri na nwoke bụ isi
nwaanyị nọ n'okpuru aka nwaanyị dị na aka nwoke dị n'elu o gosi nrube isi na nkwanye ugwu and nna sị na o yesikwa otu a na-adị n'aha Jizọs and mmemme taa in fact today bụ their special day and ha nwekwe a better yesterday in their life in Jesus name. Anyị bụ ndị bịakwala ebe a Chineke egozikwa anyị ncha niile n'otu n'otu n'aha Jizọs. Igbo makan! I want to give a food. May you see how you take the feed them. If you know they, may you not say they feed them well. Just give your husband food. A good woman no cometh from the Lord. They know they see her for market you. A good woman is a blessing from above. Her type will not there for market you. I tell you more, Yaku. When you batra kolisa seva, you know more those Yaku. When you batra those Yakumo. Always loving everybody, no discrimination. What I did, man, no competition. I know the weapon in class. I don't know how to man. No, okay. Now your turn to feed your wife. You don't feed you. I'm getting jealous. You gonna give her a banner? The clap, not for Nakame. Not for Nak. Yes, that is beautiful. One Pakolitani, Colomoro. What do you do? Nanaga? How do you do, Nanaga? Girl, I have just one thing to tell you again. Is it me or this love? No, you're moving. It's CT on the beat. See brother, almost see brother, brother we move, brother we move, brother we no one, brother no get side. Like something, put down on me, you with your coca body. Come and kill like something, put down on me, you with your coca body. Cause this your milky for front enough for me. Well, for me, I know go to make on it. And if you're milky in a fight, yes, or me to look. Gelato on me, oh baby, smile, baby, gonna. Waka when you enter America. Baby, gonna. Do you give me sugar? La la la.
Will you marry me?
I know they sick, you won't give me medicine. I don't want you, you won't help me spend my money. Allow me to enjoy myself, allow me to enjoy myself, allow me to enjoy myself, allow me to enjoy, allow me to enjoy myself, allow me to enjoy myself, allow me to enjoy myself. I love you, I'm a winner, I'm a winner. Just believe that I'm a winner. Just believe I'm not the right girl. Cause I live on my way. Let me do it like I do it, how I do it. Allow me to enjoy myself. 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 Allow me to enjoy myself.
I don't want no stress. I just want to flex. I don't want no stress. Can we just have sex? Allez, come on, allez, come on, allez. How many boys don't blow for the street?
Jesus. Amen. Ogu do ni o. Be ba ni eke mezie. Ai na nya handi no batani. Ya na nwunye boy ni echi ibem. Eke mezie. Onye ti eke mezie. Chenyi wava. Ai na egosi be ngbo nka ji wa bia. Iji wa kwadnye kwado nke ezinụlọ. Nke anyị nwere. Gị na nwanne gị. Ezinụlọ be eke mezie. Ọ bụ ube akara anyị ka anyị wee na-asụ unu. Mana ejieri sieri ike. Uche unu dị ya. Ọkwa ndidi ka eji ebi. Ndidi ka eji ebi n'ụwa. Agwa na-asị na Chineke ya egozi unu. Gozi bekwu n'oge. Mana ekwu na-ekwu bụ na unu ya amasị Chineke ike. Mmadụ Chineke kwuru na-efe. Sie ya ike. Na onye ọbụla maara Chineke ibere eme Chineke n'elu ụwa. Ọnwụ dị ọrụ ya kọtụ n'elu ụwa gị. Nye gị bụ ife anyị na onye chi eke emezie. Uche unu dị ya. Ụtụtụ eji abalị unu Chineke n'aka n'ọnụ. Ọ bụrụ na ọnụ nkịrịma n'obi o wenyere unu aka n'ụzọ ọbụla kuuti masị ibe unye eli ama aka unu ya nwoke mụọ nwaanyị kama nwoke ya aka ụba unu mụzie nwa ahụ Chineke nna ya enu ibu eji azụ nwa ahụ gozu n'aka ebe ibe nna gị mere iji ga-eme ya ọma wepụta gị n'aka ebe ọbụla gị n'aka ebe ka a na-arapụ Chineke na gozu unu n'aha Jizọs ebe nwanyị ihe na-ebe a bụ ikele maka onye nke ndị ọkụnye akwụkwọ abalị iri na nwunye ọrụ ọnwa ụlọ ya ka mmadụ Chineke ikele ikele n'ebe otu obi ga ebe n'oge ndị ọka ha na-eme nye m arụ ike nye m ogologo ndụ ihe a na-eme ka ọ na-akarịba gata enwe nsogbu ọbụla n'agha Jizọs ọ gaghị na ahụ nke ọbụla ezi nne gị ọ ghara ebe ezi nkwụ ka ikele na-akwado na-aga n'ihu n'agha Jizọs ya na ikele n'ụlọ ebe n'ụlọ nọ si na nke asọ ya nwaanyị a na-akụkọda aka ọbụna nwere ihe ya gwa ndị Igbo nọ ebe a ka ọ bịa ka ọ gwa anyị. Mụ na nwunye m na-ekene unu na-asị Chukwu gozie unu otu unu si wepụta obi bịa nọnyere m n'ụbọchị taa Chineke egozi unu okwu unu ji bịa unu eji anara unu ga nye unu nsogbu ọbụla si na aka isi bụ onye nwe anyị udo dị unu. Dịka ife anyị ekeleta anyị nọ na bịa n'ụbọchị nke taa otu onye ọhụrụ nọ n'ebe a were obi ọcha na obi aṅụrị ma ọ nọrọ gị na-eri ka ị na-aṅụ biko ka ị na-aṅụ mara ọtọ gị ka ị na-eri mara ọtọ afọ gị biko anyị nwere enough toilet here biko onye ọbụla jiri nwayọọ biko anyị atụrụ nsogbu biko carry on. Ifeanyi Ekemezi Index obi bụ nsọ aṅụrị ekele m onye ọbụla bịara ụlọ ya n'ụbọchị nke taata na-asị o ji dị oji na chi Chineke na-egosi ya na ezinụlọ na prọfesọ Onyinyechi Ekemezi nsọ aṅụrị ka mmemme a si ụwa gaa ọ baba ji ya okporo ụzọ I'm Mr. Ifeanyi Ekemezi. I am Mrs. Onyinyechi Ekemezi. Now, Mr. and Mrs. Ifeanyi Ekemezi. Every little thing you did do to me, it is sweet to me for body. She a loving fee follow me.